Ngalaba ihe ọmụmụ mass communication na ngalaba social science Mahadum Chukwuemeka Odumegwu Ojukwu ngalaba ya nke Igbarịam na njikọ aka ụlọ ọrụ ahụ na-ebu agha megide ịtụ mgbere ọgwụ ike n'ala anyị a bụ NDLEA achịkọbago nnukwute ọgbakọ nke gbadoro ụkwụ n'ime ka ọhaneze matawanye maka ihe mgbu na ọdachi dịgasị iche iche na-adapụta site n'itinye aka n'ọgwụ ike. Ya bụ ọgbakọ achịkọbara were mkpụrụ abalị 3 nke achịkọbara n'ụlọ ọgbakọ ezumezu nke ETF na ya bụ mahadum dọtara ọtụtụ ụmụ akwụkwọ, ndị ọrụ nakwa ndị isi ya bụ mahadum nakwazi ndị ọrụ NDLEA tinyere ode akwụkwọ mgbasa ozi nye aka na-achị steeti a Maazị Christian Aburime, nnukwu onye ndụmọdụ pụrụ iche nye gọvanọ n'okwu gbasara nkwado ndị ntorobịa Dr. Nelson Omenugha n'imerime ndị ọzọ. Ka Queen Anigbogu kọchapụrụ gị akụkọ a. Ahụ bụ ọkammụta Kate Omenugha kọwara ebumnuche eji wee chịkọba ihe nkụzi ahụ wee kwuo na ọ bụ ka ejiri mkparịta ụka na igwe kọmputa wee lụso ịnwụ ọgwụ ike ọgụ, wee dụkwa ụmụ akwụkwọ ọdụ ka ha gee ntị hụ na ha mụtara ihe n'ihe nkụzi ahụ wee tinyekwa ihe ha mụtara n'ọrụ, wee kwuo na mgbe ha na-eme ihe ekwesịrị ha mara na dịka ndị nta akụkọ na ha da akụziri ndị mmadụ ihe otu o si ekwesị. Onye isi kpatakpata nke NDLEA bụ Retired General Buba Marua nke onye isi ụlọ ọrụ ha na Anambra steeti nọchitere anya ya bụ Maazị Daniel onyeisi kọwara ihe akpọrọ artificial intelligence dịka ọlụ igwe kọmputa na-alụ, wee kọwakwa na ọ bụ na-ejikọ ya na ihe ndị ọzọ na inyekwa ọgwụ oyibo na ọ ga-enye aka nke ukwuu ihe na alụsoro ịnwụ ọgwụ ike ọgụ pụrụ iche. Maazị onyeisi kwukwara na enwere ọtụtụ ihe na-agakwa n'iru iji wee hụ na agbasoro ịnwụ ọgwụ ike ahụ mgba ekwesịrị ịgbaso ya wee hụ na lara kpamkpam na ala anyị. Onye bụkwanụ onye isi ngalaba mass communication nke mahadum ahụ bụ dọkịta Nnọnye Ezeaka n'okwu nnabata ya kọwara obi ụtọ ya maka ọgbakọ nkụzi ahụ, wee kwuo mkpa ọ dị iji mkparịta ụka wee hụ na enyere ndị na-enwe nsogbu maka ọgwụ ike ha nwụburu ka ha wee nwee ike wee nwetakwa onwe ha. N'okwu ya kwa, onye nkụzi pụrụ iche n'ọgbakọ ahụ bụ onye isi mahadum Glorious Vision nke nọ na Edo steeti bụ ọkammụta Ezekiel Asema kwukwara ọtụtụ ihe mgbu nke ịnwụ ọgwụ ike butegoro n'obodo anyị, si na o mebigo ọtụtụ ndụ ma nke ndị okenye ma ndị ụmụaka, wee gwa ụmụ akwụkwọ ahụ ka ha mara dịka ụmụ ntorobịa na ọdịnihu ha dị nnekwu, ka ha ghara ikwe ka ịnwụ ọgwụ ike mebiere ha ọdịnihu ha. Onye isi ndị chịkọbara ọgbakọ ahụ bụ dọkịta Gideon Nwafọ sokwa na ndị kwuru okwu na ọgbakọ ahụ. Tutu ebido ọgbakọ nkụzi ahụ, ndị nkụzi na ndị isi ngalaba mass communication nke mahadum ahụ bụkwa ndị jere njem nleta ịhụ ọkammụta Kate Omenugha n'ụlọ ọrụ ya. Enwekwara ohere ịjụ ajụjụ na inyekwa ọsịsa ziri ezi onyinye nkwanye ugwu dị iche iche n'ọgbakọ ahụ. Queen Anigbogu, akụkọ ụwa ABS.